Nkene kwa ngị ndị ọma na-ege m ntị na ịma na nwere ihe ndị baanyị ụfọdụ ihe ndị baanyị na-aga emewe n'aka ewe m iwe na Mbaka si onye ọbụla jebe ụlọ ọgwụ so atụgharịzie ya na n'ọhịa mata ya asị na-ekwu asị m ka njogwo kene m ụlọ ọgwụ nọ n'ala Igbo anyị today ụlọ ụka nọ n'ala Igbo anyị today na nwere ụlọ ọgwụ or school because I don't see the reason whereby na mmadụ dị ndụ ya pụta now ị na-criticize ihe mmadụ na-ekwu ị na-criticize ihe mmadụ na-emebe emebe that's no good. Ọ ka mma ka ikwu ihe dị mkpa hapụ ihe ọzọ atago onwero even mgbe Jesus nọ there are many physicians, there are many scholars, there are so many things known even mgbe nke ya. That is why nyanga dị enwere nsogbu with the Pharisees and Sadducees because of gịnị ndị kwe na ndị ekwena. Even during those olden days afụnụbeghị m ndị Igbo na site ike for example ndị Igbo anyị kịta mgbe gboo anyị nwere ndị ya bụ ịbịa ka agwọ gị amara ihe na-aya ka anyị bugoro ụzọ gbaa afa asị gị na ịnụma mmenwukwe ihe a ka ijebe na nke ndị dị otu a enwere ndị ba ọlụ ha bụ ịgbadata afa ahụ mara oke gị na-eme onye agwọ tụrụ ya ka ihe na-eme ka ihe ọ zụtara azụta na-eme ọ bụrụ nke azụtara azụta mana oke na nke agbụkwa nke mkpọrọgwụ na mkpa akwụkwọ nwe ndepụta aka gharịzọ werezie dati ntinye ha n'ime ahụ nwekwa ndị bụ apụta anya ha nke ha ya na-aṅụ aṅụ n'ime. So what then is the difference between medical practice and spiritual practice? Because I don't know why onye chọ ha na-ekwu ụmụ ihe like this a shift to a narrative ụka omenala nke ajụka wee sị which at the end of the day mma niile tikọkwa n'ụzọ ahụ wee pụta. So na this video ka ụnụ ihe me nji kwuru ihe na-ekwu. Onwezi ihe fọnụ ihe ruru ụtara ara ya n'ofe iri na na-eti mkpu ya sensi na ihe zuru ezu oge mechapụta ife ihe o ji wee bụ na onwuru ndị na-akọcha adịmakọcha ndị ụka adịmakọcha ndị ọdịnala mana mụ na-akọchakwa onye ọbụla na-akọchakwa onwe m mụ na onwere onye na-akọcha bụ na ihe niile zuru ezu ka ya emechapụta nke bụ eziokwu ka ya emechapụta ife and mgbe ọ ga-apụta ife ọ ga-esi n'ọnụ ndị ahụ abụkwa ndị gwara anyị nke a bụrụ eziokwu n'ọnụ ha ka anyị ga-emechakwa n'eziokwu maka na anyị ma na oge ahụ ruo ihe niile zoro ezo ga-apụtarịrị ife. Gịnị ka m na-ekwudo okwu ya? Lee mkpu niile Mathias Ezeaku na-eti mkpu niile ahụ efuru Mathias Ezeaku na-eti Mathias na-eti igbe na imirikiti ndị ụkọchukwu ebidogokwa itikwe disere mkpu ahụ Mathias na-eti iji wee maa atụ ofu onye ụkọchukwu si Enugu steeti akwa eghọtago weziri mgbe o bidoro iti nke ikpeazụ a ịmụrụ na ikpeazụ a ka nwoke Enugu steeti nwere ma na-esek Mbaka ịmụrụ na ikpeazụ a ka Mbaka bidoro ibe ngwa anyị na olive oil igotago a na-agbakọ mmadụ olive oil a na-agbakọ jadịzi ihe a Mathias na-ekwu ka o bidoziri ịgwa anyị kịta ana m asị na na-eji ụka na imetarị ya achọkwa m mpụta mkpọrọ afa kịta ebido ebe ịba mba bikọs ihe na-eme ụnụ bụ na ekwu eziokwu ivi ndị na onye a na-eduhio ogodi gị eduhio onye a asịghara gị na onye a dị rọng gị ma ọ dị rọng arịrọ rọng ị gara azọ ihe na-enwere isi na onye ahụ ị na-azọ nwere okwu kwuru mfụrụ na-ege na tusimji ọsi o na ọ bụrụ olive oil eweta olive oil ile elokọ nga nkụziri ịṅụṅụ nke mere spi nwaanyị wee jee n'ụlọ ọgwụ ewere ruo n'ụlọ ọgwụ ebe eji n'ụlọ ọgwụ eweresị nwaanyị na-aga na kọdụ kere nwa nwaanyị wee sị mba na ya arapịa na ya ya amụrịrị nwa nwaanyị ahụ ewere mechazie nwa ahụ ewere nwa na nwa ahụ nwụọ n'oge igburu ya mana ụnụ nwazi ibu ndị na-agwakwa anyị nwa bụ the same group of people ha na-abịa isi onye ọ bụ n'aha Jizọs ihe niile ga-emegide ga-adị mma achọkwa nke ịbịa tako na dogode ntị ịbịakwa na tako ọkwa dị senu ụkọchukwu a bụ onye na-abụ mgbe a sị gị ewere gbanye olive oil n'ọnụ ngwa gbari olive oil n'ọnụ o were mụọ nwa praise the Lord. Dị senu ụkọchukwu a na-agwa anyị na nga na-aṅụkọ olive oil a na-agbakọ ego olive oil n'ọnụ ma ndị nke mere spi ma ndị nke mere spi dị senu ofu ụkọchukwu a ọkwa dị senu ụkọchukwu a bụkwa ya bụ onye gwara anyị banyere fasting were gwa gị na ike dị n'ebumọnụ mechaa gụọ ya n'egwu na ike dị na gịnị na ebumọnụ ọ kwerisị na ụkọchukwu a bụkwa ya gwakwaziri anyị na onye asị gị bubu ọnụ nọ na biya na-eri nri oke gị ji ebubo ọnụ dị nwunye na-ebu ọnụ imu sisteri gị a na-agbada ofu ụkọchukwu a
ọkwa dị senu ụkọchukwu a gbakọbara ihe ndị ya niile gwabara ya gwacha apụtagbu na social media wee na-agwazi gị na arụ ya adịghị ngị jebe ụlọ ọgwụ because o rejuola olive oil ya afọ ịbịakwa na-agba ntakụrụ ebe a ịbịakwa na-agba ntakụrụ ọbụla ebe a just were n'uche ka mmadụ were gote ibe na-ekwu achọghị m ka ịbịakwa sentiment ebe a ịbịakwa na-akparịchi na ogomokwu onye m bịara ịkparị mana ana machi chetara gị n'ọdụse na ụkọchukwu a rebere anyị stika ya maa na moto maa n'ụlọ n'ọdụse na ụkọchukwu a rebere anyị biri ya olive oil ya eburu ya nata nwee nke ya ọdụse na ụkọchukwu a nwere so many things anyị gụrụ n'aha ya dụse na ụkọchukwu a ka anyị gụrụ so many things n'aha ya ma olive oil ma sacramental ma nke a na-eko n'onu ma nke ihe niile aha ego kọbara gobegocha ọzụjuo n'ahịa afọ ọdịa ozujugwo orezejezedaiziere ya amata ya si na-ekwu ọ gwa gị na ọ bụ na arụ arụrọ ngeju ụlọ ọgwụ ruo n'ụlọ ọgwụ triti ego n'ụlọ ọgwụ emeghị nke a n'ụlọ ọgwụ everything bịa bụ ugbu amata ya si na-eti ụfọdụ ndị mmadụ ekwuru maka sentiment na-abụ okwu ha ya ozu n'agbanyeghị na ọ na-akpụ iyi na-eme ka o si eme pụtara onye ọbụla nwere ụzọ gị si agbasa ozi nke ya ofu mkpu ya ka mata ya si ya ka unu bidoziri itiri ya iketa unu ka ga-anụkwa ihe ọzọ nke a ka na bụ mmalite ihe na-ekwupụtewa ihe mere anyị bikọs ihe a bụ ihe mere anyị ka ọ bụ ugbu a ka anyị mana anyị ga-apụchazi n'ihe ndị a ugbu a ka anyị mazina efesara the reality onye arụ ya bụrụ oju ụlọ ọgwụ nwaanyị ahụ kama ọ ya ya emesi mee ya operation ugbu a mana ejigbo olive oil a control ya people a na-anwụ. That means Matthias is right. maka na Matthias na-ekwu kemgbe si kwube onye arụ ya dị jee ụlọ ọgwụ onye mere nke a mee otu a si mee gọọmenti provide ya na everything na-provide ya na ihe efra na-eme anyị brabrabrabrabrabra gana otu onye n'ime ndị ahụ o reela stika o reela bottle water o reela ihe niile o rere n'aha Jizọs. Now ọ chọghị revise bidozi ịgwa anyị the truth. Then the truth ọ na-agwa anyị bụ na olive oil niile aha igoburu n'aka ya before ọ gwara gị na aha aṅụzi ya aṅụ na ọgị megịnị ngị tebezie ya etebe n'otite ka ga na-etezi asị aṅụziri aṅụ mana ndị agha gbagharị nwaanyị ahụ olive oil n'afọ ozugbo mụọ nwa. Aha mbụ na the family doctor. Anyị ga-afọkọcha ihe niile ahụ nwee ndidi. Ihe nji wee bịatụ ihe ọ na-abụ na onwere ndị ọbụmụ na mana ihe njiri kpaa afa bụ na ya nwabụ ihe nọ na ịntanetị enu ebe nna anyị ukwu ahụ na-ekwu ya na-akọwasịrị gị ọ bụrụ the reality, that is the truth. Ihe ahụ na-ekwu bụ eziokwu anọ ka o kwesịrị ka ọ dị and na-eziokwu ka ọ bụ and na onye abụ ihe kwesịrị ka ekwue. Ekwesịghị iji gba mmadụ onye arụ adịrọ jejidere na n'ofu ebe nọrọ ebe anọ ya dị mma o nidiri take something. Ekwesịghị ịgwa nwaanyị dị ime ọ pụọ ya kwọ nke a na ọnwa olive oil ọmụọ nwa no o nidiri enwe ka arụsi eme oju ụlọ ọgwụ oji isibe ike mee gịnị ọ na-agwa gị ebe a ọ mecha na-agbakwu gị na nwaanyị Hibru anyị na-ekwu okwu nwa ume anụ akpara afa na Hibru yes nna ahụ nwaanyị ume anụ akpara afa na Hibru na nwaanyị ahụ mechakwa mụkwa ebe ọ ji ịmụ nwa ọ kpọkwara afa nwaanyị ahụ ka gị wee marakwa na ọ bụrụ nwaanyị Hibru ka a na-ekwu okwu na ya na-ekwu okwu ya bụ onwe ka o si ediri gị gị mee gịnị jee ụlọ ọgwụ ọkwa ifugo na ọ bụzie nke ka ekpebere gị brabra o mechara kwukwuo maka ya atọ asị na ekpere gị ekpere brabrabrabrabrabrabra efere ya n'ihe niile abụrụ ekpere. Gịnị ka Matthias na-ekwukwe? Is it not the same thing? Adenu wele ni aka enu na na try maka na eziokwu ya emena gịnị apụtawago na-eme maka nke ahụ ikwu nna God bless you sake him.